ndị be anyị o kekwanụ nọ nwa si cancel ụkwọ from of course challenge of course abụkwa m onye Igbo ịghọta ọ bụrụ na esi n'ịbụ onye Anambra onye aka ndị otu m kekwanụ ndị Enugu hey another one high five ebe ọ bụla unu nọ ka anyị kụchala ya ọkụ unu bụ ndị Igbo a na-ekwu ndị Abia steeti kedu ebe unu nọ pụtanụ dekwafa I salute high five yes kedu ndị Imo steeti ndị ijele ndị nyenụ m high five ebe ụmụ agbọghọ na ụmụ okorobịa bụ sọ nwa bi biko kedu ndị Ebonyi ịnọkwa ndị Ebonyi chai ndị ọma high five biko nụ kedu ndị Delta onye na-aka ọ gịnị na-afịa onye na-aka nụ na-abụrụ ndị Igbo okay what of ndị Rivers ndị Port Harcourt ụmụnne m pụtanụ nọ na-abụrụ ndị Igbo ịnụkwa ọ bụrụ ịbụ onye Igbo ịkara aka ịghọtago kọlụ anyị na-ekwu ọnọdụ ịghọtago ego anyị na-ekwu ọnọdụ full chest ịghọtago and obi na-asọ m ọ na-asọ m lelelelelele na mbụ onye Igbo ife ọbụla anyị na-eme anyị bụ odogwu inwe ike gụọ odogwu mmadụ nne na nne ọ dịka aja ọwụsa ka aja anya ọwụsa ka aja ịghọtago of course abụ m onye Igbo anyị fụchasị famili anyị n'anya di anyị nwunye anyị ụmụ anyị onye ọbụla anyị na famili ọgụ anyị na-achọ ka obi na-adị ya mma asị ọ bụrụ na asị nọ ịghọtago ife dị na famili chimo mana gekwa ntị anọbatakwa anyị n'ezigbo famili ebe ahụ ka ihe emekwa enjoy mana ịnwe anwa abanye ebe agụ nọ si anụbata anyị na famili a na-etigbu azụgbuo sorry bụkwa aha gị ndo take heart so ihe dị n'ahụ anyị niile ijikọ aka ọnụ fụ onwe anyị n'anya kwụsị imegide onwe anyị kwụsị ifeile na mmadụ pelu mpe na onye aka m onye aka onye abụ nke onye anọ n'elu onye anọ naanị onye mba nọ na anyị akwụsị ipigbu ndị be anyị akwụsị ipigbu onwe anyị mmegbu anyị akwụsị na mmegbu Chukwu na-agọzi anyị enwetakwa m nke a of course abụ m onye Igbo ndị Igbo anywhere fa na-elechasị ndị nlecha ka anyị bụ ịghọtago my scoop ndị nlechakwa ka anyị bụ shishi ọdịrọ anyị na-elecha anyị ma na shishi ya dịgidekwa ruo mgbe ebi ghọtago anyị ma ka esi enwe aṅụrị no darling for our corner ghọtago ifuru ife bụ ikwọli emume ọbụla anyị je anyị ewelite isi anyị afọ anyị ọ bụ na anyị tụrụ ego ọ bụ na anyị mere nke ọ bụ na anyị Igbo amaka of course abụ m onye Igbo anyị na-alaiki ndị be anyị a na-ebido na nwata anyị dị wee zụba anyị zụpụta anyị ịgba isi nne anyị na-apasịkwa ya ọrụ ịghọtago na-akụzikwara ụmụ anyị ka esi esi nri ka esi eje ozi ka esi eme ihe omenala one
ọ wụ eziokwu na generation anyị asị na ọ na expire. Anyị abụrụ ndị Gen Z ma ndị badi, mana anyị na-atry kwọnụ maka na ife dị mma dịkwa mma o. Ọ bụrụ na ịmakwa ka esi esi nri n'Igbo, Chukwu emechagolu ihe niile ọ suppose imeli, because ndị Igbo na-like nri. Ifulu ofe, ifulu akpụ, ifulu garị, onwere ofe ndị Igbo alaikiro ma nke mba ndị ọzọ fa na-elisie. Just nye ha anaghị ya na onuno, akpụ, eba, semo, kpọọ nke ọbụla ị na-akpọ yọtago fa ya eli. Ndị Igbo laikichasịsị ha fụchasị nri n'anya iri nri. Ifulu ofe ọha, ifulu ofe owere, ifulu ofe onugbu, ifulu ofe nsala, ifulu ofe niile dị iche iche. Ọ bụ na onye Igbo elibe ya ma nwoke ma nwaanyị nọ na ya, ahụ dị afọ ha ahụ dị afọ ha. Ọkwa ka esi ama ndị Igbo fa na-ala ka ife onunu, akpụ, semovita, witi, ebe ọbụla ịkpọrọ nke ọbụla ịkpọrọ bụ as long as na a na-ere olie, a na-atụwa ya sọsọ ihe niile ime gwọrịa ya gwụọ ya, ọtago sie ya dị nne ụnọchafụrụ ya n'afụvazi ya ego. Ịbụkwa nwaanyị ị amakwasị nri n'ala Igbo, mana ọ bụgodị na ị mara esi nri ya amụtanwu. Ọ bụkwa na inwe nghọta ya ama how to pass the hurdle. Ịghọtago? Of course, abụ m onye Igbo. Ị na-ede ịma itu ndị Igbo afa, onye Igbo afa. Ọ bụ ụmụ nwoke itu ofe odogwu, nnukwu mmanwụ, ijele, omezue, akụkalịsịa 1, omenọra 1, agụ 1, onye ike 1, ife ọbụla etinye ya 1. Ọ ka esi akpọ ndị Igbo ụmụ nwoke. Ọ bụ na ụmụ nwaanyị a na-akpọ fa manarịsịa, ijele, nwaanyị mmalụ mma, ededebe ejeghị ọlụ, onu gbajie boys, Nneọma, Adamma, Adaugo, nwaanyị mmalụ mma, Ihuọma, Egovin nwa, Tomato Juice, Candy, Sweet, Honey, Maggi, Pepperdem. Kedu afọ bụ na iji chọọ ịtụ nwaanyị otu akọ ya na ịlụcha n'ọlụ niile ya alụ n'elu ya? Of course, abụ m onye Igbo. Anyị na-alaiki ebe ọbụla anyị nọ, anyị gosi onwe anyị. Ife ndị Igbo bụkwa n'action. Ọ bụ ọkwa to talk plenty talk. Ịghọtago? Ọ bụrụ to talk plenty talk, anyị nwere patience for long talk. Ịghọtago? Anything onye Igbo ya eme, inwe ike ị na-esi n'elu n'elu ya na ana ị na-eshu isi ya onye nke a dịka mana ị mara na ọ bụgoro ka ọ dị otu ọ dị bụ 0, pocket ya bụ 100. Ịghọtago? So makwa ka isi n'onye Igbo anya wee na-asị na ojii ọ ya ejikwa mana ị mara. Ịghọtago? Maka na asị na ihe anyị eme na-adịghị egosi na oluzi asị on your marks, get set, go. Ife ya o bụ ụzọ ruo ebe dị. Yes, so elwe na omume mmekalịsịa ka esi ama ndị Igbo. Of course, abụ m onye Igbo. Ka ebe na-akụrịva ọ bụ eziokwu na asị na Igbo furu onwe fa n'anya. Oge nchafa na-egbusisi onwe fa, oge nchafa na-akpa alụ dị iche iche, oge ncha this, oge ncha that. Mana ịnekwa anyị efu na ndị afụrụ anyị n'anya hipụ nne.
ndị mmadụ na-asị na anyị afụrụ onwe anyị n'anya, mana ndị nwere uche n'ime anyị, mana anyị ncha tikọ aka ọnụ nyụọ mamịrị ọgba nnukwute ụfụfụ. Eziokwu m na asị na enwe dignity in labor, na asị na togetherness, na mmadụ ịnọ with ndị ọzọ tọrọ ụtọ. Anya ka anyị ji ekwu si na asị together we can do everything. Anyị chịkọ aka ọnụ, anyị emezue ihe ofu onye ma mkpụrụ mmadụ ịtọ ma ise ya emenwu. Eziokwu ka m na-agwa ya, ịghọtago? Mana ịma na anyị ma ife anyị dị capable of. So wee na-asị na anyị bụ ndị Igbo ya anyụkwakwa mamịrị ọnụ, ịghọtago? Ọgba nnukwu ụfụfụ ahụ, ịghọtago? Ka ife wee na-aga fiam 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 fiam. But like I always say, Igbo bụ Igbo adịghị agba ọsọ, anyị na-efe esi pịa, ịghọtago? Ma jide ife anyị na-achọ. Otu a ka agha dị iche iche ga na-abịa, ịghọtago? Otu a ka Chukwu nna ga-esi kụchapụ ya si n'elu lue n'ala, si ụnụ ka ọ dịrị ụnụ mma. Ọ ya dị mma, ọ dịgokwanụ ka ọ dị ka anyị afọrọ ndị be anyị, ịghọtago? Ka ọ dị ka anyị afọrọ. Ọkwa m bụ Wonder Bay, a na-akpọ Samantha Stella, na-ekwuru ụnụ tata wee si ụnụ dịkwa mma, wadalụnụ. Of course, abụ m onye Igbo.